Evutosi na ibi ya Uto mmadụ ajọka, mmegbu mmadụ ajọka, mmegide mmadụ adịrọ mma. Uto mmadụ ajọka, Evutosi na-ekene ọgwụgwa ịgba nwanne gị ọ dịrọ mma ewe uto mmadụ ajọka, mmegbu mmadụ ajọka, mmegide mmadụ adịrọ mma. ụmụ ibe m na onweli nwaanyị na-agba Evutosi Uto mmadụ ajọka, Evutosi jeli n'abịa si na nwanne ya mmegide mmadụ adịrọ mma. eluzie mgbe abịa ji gbasasịa ebe onye nna kọlụgawa si na Evutosi kọlụ n'abịa na nwanne ya Mmegide mmadụ adịrọ mma. Evutosi ọgwọ ibugo n'okwu ịgwa nwanne gị Uto mmadụ ajọka, ewe mmegbu mmadụ ajọka, mmegide mmadụ adịrọ mma. Uto mmadụ ajọka, eluzie mgbe chi ji jiri uche wee pịaba ya ịbalị mmegide mmadụ adịrọ mma. Evutosi dị n'eziela na ka ọ larụ ụla na Uto mmadụ ajọka, uche ya agbabi ya okwu sie na okwu ọgbalị nwanne ya mmegide mmadụ adịrọ mma. n'ibute obi maka ibu ihe ịba ya nwa ọgaranya Uto mmadụ ajọka, mmelite mmadụ mmegbu mmadụ ajọka, mmegide mmadụ mmegide mmadụ adịrọ mma. ewe Uto mmadụ ajọka, mmegbu mmadụ ajọka, mmegide mmadụ adịrọ mma. Evutosi wee cherezie ebe ọ ga-esi wee nwee mgba ya Uto mmadụ ajọka, owe jere ebe fada sepụla na wee gwara fada adịrọ mma. onye fada ahụ na-achọ mgba ya Uto mmadụ ajọka, okwu mgbalị nwanne mmegbu mmadụ ajọka, ibudo nwa mmadụ mmegide mmadụ adịrọ mma. mmeli ibe mmadụ adịrọ mma ịba ya nwa ọgaranya Uto mmadụ ajọka, anya na anụ ọbatiri mmegide mmadụ adịrọ anya Uto mmadụ ajọka, ege dị ka n'ibe fada na-agbazi Evutosi mmegide mmadụ adịrọ mma. ogbenye Evutosi gị were ọsọ weli ije ijere n'abịa ilu n'ime abịa ka igote ọkụ Mmegide mmadụ adịrọ mma. Evutosi welue n'abịa wegolo ọkụkụ Uto mmadụ ajọka, na-egezi ntị ka n'ibe fada gbaziri Evutosi mmegide mmadụ adịrọ mma. si oje n'ugwu elu ka o gbuo ọkụkụ ọmacha Ajọka, ọmachazi ọkụkụ ka ọ ghata n'oge nweta mgbagha mmegide mmadụ adịrọ ihe mma. ọgwa nwanne ya dịrị mma mmegide mmadụ Uto mmadụ ajọka, mmegbu mmadụ ajọka, enu ụwa mmegide mmadụ adịrọ mma. Evutosi eluzie n'ugwu wee gbusi ọkụkụ wee macha Mmadụ ajọka, arịọzụ na ebe fada si na nya chọrọ mgba ya mmegide mmadụ adịrọ mma. na-egezi ntị ka n'ibe fada gwaziri Evutosi ọzọ Uto mmadụ ajọka, si ya mee mmadụ nkata ajọka, ya bụlu nkata ka o jebe mmadụ n'ugwu adịrọ mma. olue n'ugwu ka o gbotezi ulu ụmụ ọkụkụ Uto mmadụ ajọka, ogboju onye nkata ka o bu n'ebe n'oge nweta mgbagha mmegbu mmadụ adịrọ mma. Evutosi eluzie ọbụna ulu ụmụ ọkụkụ ebesesigo Mmadụ ajọka, Evutosi eluzie ọbụna ulu ụmụ ọkụkụ agbasasigo mmadụ adịrọ mma. ụwagbala alịlị kụlọta anatara na ebe fada Mmadụ ajọka, onye fada ulu ụmụ ọkụkụ agbasasigo mmadụ adịrọ mma. ya ma ozi ka ọ ga-esi wee mee wee nweta mgba ya Mmadụ ajọka, okwu ọgwa nwanne ya mmegbu mmadụ ajọka, megide mmadụ mmegide mmadụ adịrọ mma. n'ege ntị ka n'ibe fada gbaziri Evutosi Uto mmadụ ajọka, ịmali iku n'ụmụ ọkụkụ igburu n'ugwu si gbasasị n'ugwu mmadụ adịrọ mma. etu abụ ka okwu ịgbalị nwanne gị si wee besasi n'abịa Mmadụ ajọka, ịmali iku n'ụmụ ọkụkụ igburu n'ugwu si besasie mmadụ adịrọ mma. etu abụ ka okwu
eli nwanne gị si wee gbasazie ụtọ mmadụ ajọka egwu dọzi nabazia ị ga-enwero mba ya okwu ịgwa nwanne ka dịrị mba ya dị mma ka ụtọ mmadụ ajọka ikwutọ nwa mmadụ mmegbu mmadụ ajọka ịba ya ṅụọ ọkara megide mmadụ adịrọ mma mmelite mmadụ adịrọ mma onye na-emegbu mmadụ ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka ikwutọ nwa mmadụ megide mmadụ adịrọ mma lilililili ji bụ ọgwụ ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka megide mmadụ adịrọ mma nye ndị otu mụ na-abụ n'akọ na ọnwụ kwuru ozeme ụtọ mmadụ ajọka site na chi nwenu chi nwenu mmegbu mmadụ adịrọ mma anyị matụrụ egwu ọnwụ kama n'ogo ga-enwuzu wee ụtọ nwụrụ mmadụ ajọka chigbuo chigbu kere ụwa na nke megide mmadụ adịrọ mma mmelite mmadụ ụtọ mmadụ ajọka baya ọmọgala mmegbu mmadụ ajọka megide mmadụ megide mmadụ adịrọ mma nye kwutozi n'ibi ya ụtọ mmadụ ajọka onye bụ na ya wezela okechi ya enye megide mmadụ adịrọ mma nke m dịli m oho nke gị dịkwele ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ mbili ka mbili nọ na-esere okwu megide mmadụ adịrọ mma ewe ude ụtọ mmadụ ajọka ka m wele egwu mmadụ ajọka nwoke n'ezigbo nwa m megide mmadụ adịrọ mma ịbanye ichigwu akụ kwe ịbanye ichigwu nwa ụtọ mmadụ ajọka eji ama ezi owele ka o si bịa mmadụ adịrọ mma eji ama ezi owele ka o si bịa mmadụ ajọka mmegbu ịbanye ego na Malaysia megide mmadụ adịrọ mma o anyị ego na Malaysia ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka majiki manụ bịa megide mmadụ adịrọ mma ụtọ mmadụ ajọka dike natọ mmadụ ajọka dị ndị ilo njọ megide mmadụ adịrọ mma dike natọ bụ na Malaysia ụtọ mmadụ ajọka aba megide mmadụ ajọka ọtọriti wanụ na Malaysia mmadụ adịrọ mma nwam ịbanye chikwu ugochi gị nyere gị tulu mmadụ n'isi ajọka ugochi gị nyere gị mmadụ ajọka onye lega na-ekere ịma gị mmadụ nya adịrọ mma nye ndị na-ekwutọ gị na-ekwutọ gị na nkịtị ajọka mmegbu eji amatọ n'ezi megide mmadụ obodo adịrọ ya ụtụ mmadụ ajọka chikwu nyere gị uche ya nyere gị ego megide mmadụ adịrọ mma ndị na-asịtọ gị na-asịtọ gị na nkịtị ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ibe chikwu ajọka deli n'odere megide mmadụ adịrọ mma ụtọ mmadụ ajọka eji m egwu mmadụ ajọka na-ekele ezi ọyị mụ megide mmadụ adịrọ mma Prince Barrister Okani Odogwu ụtọ mmadụ ajọka son of chief mmadụ ajọka ani na-egwu megide mmadụ adịrọ mma son of chief ani na-egwu ụtọ mmadụ ajọka ọfụdanugwu eze ajọka dịka ọdụ na-abọ megide mmadụ adịrọ mma ọnwa ọfakụ niile mmadụ ajọka ọnwa mmadụ ajọka ọnwa afakụ diwa megide mmadụ adịrọ mma akụwa ọnwa na-etila na niile ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka megide mmadụ adịrọ mma eze bi n'ugwu Enugu steeti dị ya mmadụ ajọka eze ndị si n'ugwu mmadụ ajọka n'ugwu ka ịlịdata mmadụ adịrọ na mma chi gị goziri egozi eze si n'ugwu bịa hụ m mmadụ anya ajọka eze si n'ugwu Enugu steeti megide mmadụ adịrọ mma Babajiru of Enio ụtọ mmadụ ajọka
the land of Ekiti State, megide mmadụ adịrọ mma legal advisor of New Nigeria, mmadụ ajọka initiative for development, megide mmadụ adịrọ mma advisor of New Nigeria, mmadụ ajọka initiative of development in Nigeria. mmadụ adịrọ mma Nwunye ya nke n'ezigbo nwunye mmadụ ajọka ụlọ Mrs. Amaka mmadụ ajọka maka dị onye ọma megide mmadụ adịrọ Madam Osodieme Iyọma Osodieme mmadụ ajọka Osodielia mmadụ ajọka yeye of ọba mmadụ adịrọ mma yeye of ọba niyo mmadụ ajọka mmegbu mmadụ yeye ajọka of ọba niyo megide mmadụ adịrọ ka mma Ekiti land niile of Ekiti steeti odogwu mmadụ ajọka mmegbu mmadụ Osodieme ajọka na megide mmadụ adịrọ mma anyị na-ekene ụjọ mmadụ ajọka dọkịta mmegbu mmadụ ajọka dọkịta Jimmy Okonkwo megide mmadụ adịrọ mma ọnwa junior ọnwa na-eti eti na anakwulu ụjọ mmadụ ajọka onye ọcha bịala ụwa na-eji ọnwa na-eti eti na ana mmegbu mmadụ adịrọ mma dọkịta Jimmy Okonkwo Jimmy Okonkwo dịkwa dịka onye ọcha onegbu mmadụ ajọka onye ọcha bịala ụwa na-eji mmadụ adịrọ mma ịmala akwụkwọ itolo ogo ịdịkwa ọcha mmadụ inwere ego Jimmy Okonkwo ajọka ibe eji adị ụwa tie mmadụ adịrọ mma onye ọcha bịala ụwa n'oji ya were mmadụ ọcha ajọka Jimmy Okonkwo dị na-ekwutọ gị na-ekwutọ gị na mmadụ nkịtị adịrọ mma maka gịnị na chikwu kwuru n'azụ ụjọ mmadụ ajọka ahịhịa mmegide mmadụ adịrọ mma president general ọmatu mmadụ ajọka for the whole Nigeria mmadụ Jimmy ajọka Okonkwo bịa were megide mmadụ adịrọ mma onye isi ọkada general dịka ọdụ na-akpọ ụjọ mmadụ ajọka odogwu kasị odogwu mmegbu mmadụ ajọka mmanwụ kasị mmanwụ megide mmadụ ndụ adịrọ dịka na-adịrọ obodo ụtọ ọnwụ dịka na-adịrọ mma mmadụ ajọka oyimi Jimmy Okonkwo ezi nwa nwa agbụla dị Igbo megide ka mmadụ onye adịrọ ọma mma ọnwa bịa duru m ụjọ mmadụ ajọka ọnwa na-eti eti na ana megide niile mmadụ adịrọ mma ọnwa na-eti lọrọ n'ọma mbala mmadụ ajọka ọnwa Anambra steeti mmegbu mmadụ ịmali na chi gị dị megide ngozi mmadụ adịrọ mma ndị mụ na aba na-abụ na adị mma na-akasị obodo ụzọ mmadụ ajọka ọnwa na-eti eti na ana mmadụ ajọka mụ na gị na-abụ ga-adị mma anyị ga-eje lile egwu na kolota maka na ibe gị dị nsọ mmadụ ajọka onye ọma n'ọzọ chi mmadụ ajọka anyị kelere megide mmadụ adịrọ ihe ka nkene ezi ọyị mụ mmadụ ajọka native Dr. Tony mmadụ ajọka nwanne m mmadụ adịrọ mma anị mkpu na onye nwuleri ya mmadụ ajọka mmegbu mmadụ ajọka eze chikwu mmadụ kwadoro ya adịrọ mma eze chikwu kwadoro Tony nwoke obiọma mmadụ ajọka Tony mma na-eme na mbụ onye nwuleri megide mmadụ adịrọ mma dọkịta mụ izo suturu okwu ka o ji wee karịsịa ajọka chukwu nyere ya onyinye ọma eji azọ ndị suturu okwu megide mmadụ adịrọ mma Tony jidekwe ka iji na ọ ga-adịrị gị mma mmadụ ajọka eze chukwu kwadola onye ọma mmadụ ya ajọka na onye nwuleri megide mmadụ adịrọ mma onye nwuleri oke bụ Ancient Kingdom ụjọ mmadụ ajọka delele mmadụ ajọka ahịa oye megide mmadụ adịrọ mma ka nkene Mr. Peter mmadụ ajọka uche onye ji ekwe mmadụ ajọka ama uche onye ji ekwe mmadụ adịrọ mma
petie uche petie ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka mmiri ọma mmadụ adịghị eme ife ibitogwari bụ agha ụtọ meliri mmadụ ajọka omibe ji dọgọ n'agha meliri anyị na-agba unu mmegbu mmadụ adịghị mma ahịhịa udele ụtọ mmadụ ajọka mmegbu uche mmadụ petie ajọka uche petie mmegide mmadụ adịghị mma ka nkenezi nwanne m ụtọ mmadụ ajọka na nna m ochie mmegbu mmadụ ajọka valentine nchete mmegide mmadụ adịghị mma ụgbana achala onye ọma ụgbana nwoke obi ọma mmadụ ajọka ụgbana achala nwoke obi ọma mmadụ ajọka ụgbana nwoke obi ọma mmadụ adịghị mma ụgbana jidekwe ka iji ibe ga-adịlị gị mma mmadụ ajọka ụgbana achala niile mmadụ ajọka ụgbana nwoke obi ọma mmadụ adịghị ya ndị mụ na ba na-atọ ụtọ na kasị igbo obodo ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ajọka mmegide mmadụ adịghị ọchịagha ọka nọtụ ụtọ mmadụ ajọka ọchịagha ọka nọtụ mmadụ ajọka egwu kelele mmegide mmadụ adịghị mma nkene ezigbo ọyị ya ụtọ mmadụ ajọka Francis mmadụ ajọka omezili ibe ya mmegide mmadụ adịghị mma chi ya omezili ibe nke itedu ụtọ mmadụ ajọka omezili ibe nke itedu mmegide mmadụ adịghị mma mbọsi ochila omezili ibe ka m ji wee mala ezigbo ọgwụ anyị eze ndị Igbo na China mmadụ adịghị mma omezili ibe onye ite ụtọ mmadụ ajọka mmegide mmadụ kenga ikenga dunukọbịa mmadụ adịghị mma nwa m uche bịa ikenga ụtọ mmadụ ajọka ikenga dunukọbịa mmegide mmadụ adịghị mma ka nleta ezi nwa m maazị nwa bụ n'ike Gerald Ajide mmadụ ajọka Akege mmegide na-agụ mmadụ adịghị ugwu mma Akege na-agụ ugwu dịka anyị na-ekene mmadụ ajọka agụ ugwu nri niile mmadụ ajọka otosi nri jidie mmegide mmadụ adịghị onye ọma otosi nri jidie ụtọ mmadụ ajọka onye ọma mmegbu mmadụ ọ ajọka bụrụ ka onye ra na-ede mmegide mmadụ adịghị n'ọbụ ihe onye na-eme na-ede ihe onye na-eme ka eji ama onye ụtọ ọbụ mmadụ ajọka Akege ka agụ ugwu nri bịa mmegide mmadụ adịghị mma omezili ibe nke itedu ụtọ mmadụ ajọka aya mmegbu mmadụ ajọka omesili n'irite mmegide dum mmadụ adịghị mma omesili nwa m dịka ọdụ na-akpọ ụtọ mmadụ ajọka omesili nwa m obi na-abụ odo mmegide mmadụ adịghị mma ozi m unu lote n'obi na-abụ ka eji wee malụ ugbo ụtọ mmadụ ajọka ọgwụ obi na-abụ mmegbu mmadụ ka eji wee ajọka malụ ugbo gbulugbulu mmegide mmadụ adịghị mma omesili nwa m nke obi na-abụ ụtọ mmadụ ajọka ya na ịmaghị ibi nwa obi na-abụ mmegide mmadụ adịghị mma melọra dunu kọvịa egwu na-akpọ gị mmadụ ajọka ya na ọgwụ anyị eze nwa nke itedu mmegbu mmadụ adịghị mma eze nwa osisi siri ike ji n'ide ebu n'ude mmadụ ajọka osisi siri ike ji n'ide ebu n'ude maka nkiri mmadụ adịghị mma ọgwụ onye eze nwa nke itedu ụtọ mmadụ ajọka osisi siri ike ji n'ide ebu osisi siri ike ji wee n'ide ebu mmegide mmadụ adịghị mma eze nwa ahụ na anyị kelere ụtọ mmadụ ajọka mmegbu mmadụ ị ga na-eje eje na-abata apụta mmadụ adịghị ile ọ ga-abụrụ gị osisi siri ike ji n'ide ebu ụtọ mmadụ ajọka elegede egwu esu ya na-esu anyị kọlụ nwa adịghị mma osisi eji wee tigbuo esu ya na-esu ya ụtọ mmadụ ajọka
ahịhịa ude megide mmadụ adịrọ mma mmegbu mmadụ adịrọ mma ikwute ọdịmma ka ụtọ mmadụ ajọka ikwute ọdịmma mmegbu mmadụ ajọka ịgba ya nwa ọga megide mmadụ adịrọ mma mmelite mmadụ adịrọ mma mmegbu mmadụ adịrọ mma ahịa mmegbu mmadụ ajọka megide mmadụ adịrọ mma Chief Emeka nwanne ọgwụ eji ọfọ ụtọ mmadụ ajọka Morgan bịa Morgan bịa megide mmadụ adịrọ mma ọgwụ eji ọfọ Emeka onye mmụọ ọgbụ ọka mmadụ ajọka ndị ya ọ dị ka anwụ na mmụọ ọgbụ ọka megide mmadụ adịrọ mma o iberie n'ọba ekwu na mmụọ ọgbụ ọka ụtọ mmadụ ajọka alụsi iyi ngene mbela ọka mmegbu mmadụ adịrọ ebikwu nne gị si dị nne mmụọ nwanyị ụtọ mmadụ ajọka ọ bụla ọzọ na mụ mbele mama mmụọ megide mmadụ adịrọ mma ọ bụla ọzọ na mụ bela ọka na anyị na-abụ ụtọ mmadụ ajọka ya ndị be nnebe ọbụla ọzọ na ba nwere ego megide gboo mmadụ na adịrọ mma etuve gbaso n'ibe ọka anyị na-ebi ụtọ mmadụ Emeka ajọka nwanne ọgwụ eji ọbọ mmadụ ikwu ajọka nne gị dị na nnukwu ụlọ ndị nna gị dịkwu na nnukwu ụlọ ibe nyili gị na nkịtị mmadụ ajọka Emeka nwanne ọgwụ eji ọfọ ka anyị megide mmadụ adịrọ mma Morgan bịa onye mmụọ ọgwụ ọka ụtọ mmadụ ajọka Emeka Morgan mmadụ ajọka ndị ọka na-eche ga-eche mmadụ adịrọ mma mana onye na-eche eche o nwere ibe ọ na-eme mmadụ ajọka Emeka Morgan ndị ọka na-atụ gị anya mmadụ adịrọ o nwere ibe ba na-atụlụ gị anya ime ibe ba bụ n'uche ụtọ mmadụ ajọka Morgan o nwere ibe ndị ọka na-atụ anya gị megide mmadụ adịrọ mma elelele bụ esu ya na-esu ahụ kọlụ n'awazị ajọka ozu wọlisi ndị oyi agbasasịa mmadụ adịrọ oyi mụ onye mmụọ bụ ọka odezugbo ụtọ mmadụ ajọka Morgan onye mmụọ bụ ọka ajọka odezugbo megide mmadụ adịrọ mma olu ụmụ nwa m eji amatụ n'eziokwu ụtọ mmadụ ajọka ịbanye ichikwu akụbe mmadụ ajọka ọdụ na-akpọ gị ayala egwu mmadụ adịrọ mma ịbanye majik na Malaysia ụtọ mmadụ ajọka anyị ego na Malaysia egwu mmadụ ajọka ọdụ kpọtụrụ gị mmadụ adịrọ dịka nnata ọ dị ndị ilie njọ mana ị ga-anata ụtọ mmadụ ajọka ije na ị ga-anata mana ekwutọ gị na nkịtị o